Dịka gọọmenti Anambra Steeti nabataziri ya dịka igwe a mara ama, Igwe Timothy Ifurunwa nke Ihite lere ọbịa wee nye otu kansụl ndị eze ọdịnala sitere mpaghara Orumba South dịka ọ kpọrọ na emume ọ kpọrọ njem ya na ọgbakọ ịmara ụlọ, bụ ebe ọ nọkwazi wee too Gọvanọ Chukwuma Soludo maka otu o si wee gbaa mbọ hụ na e mere ihe n'ụzọ mụ anya dịka azụ nke mere ya onwe ya ji wee rigote n'oche eze. Emume a were ọnọdụ n'obi igwe dị n'Ihite, nke ndị bịara gụnyekwara mmadụ anọ ndị bụburu President General nke obodo ahụ, ndị bụbu cabinet members, ndị rụrụ igwe nke lagoro mmụọ ọrụ anọkwazi n'oge ahụ wee guzo ndị cabinet ọhụrụ. Ka anyị sonyere Joseph Egbocha, bụ onye nọkwazi n'ebe ahụ. Igwe Ifurunwa kọwara obodo Ihite dịka nke bụ ezigbo obodo nwere ndị mmadụ nwere ezigbo obi n'ime ya, ma kwekwezie nkwa na ọchịchị ya ga-aka mma iji wee wote mmepe n'obodo ahụ. Ọ nọkwara n'oge ahụ kenekwe gọọmenti steeti a maka igwe ọkụ solar nke ha rụnyere na ụlọ ahụike dị n'obodo ahụ, ma kwukwezie na o nwere nkwenye na gọọmenti steeti a ga-enenye anya na ụfọdụ ihe ndị ọzọ dịkwa n'obodo ahụ. Oge a na-anabata Igwe Ifurunwa na otu ahụ, onye isi oche otu kansụl ndị eze ọdịnala n'Orumba South nakwazi eze ọdịnala Owere Ezukala, Igwe Thomas Ogbonnaya, kelere ndị Ihite otu ha si wee họpụta Igwe Ifurunwa, ma kenekwazie Gọvanọ Soludo ka o si wee nabata ya. N'aka nke ya, onye bụbugoro onye isi oche okpuru ọchịchị Orumba South ma bụkwaziarụ onye obodo ahụ, bụ Chief Cyprian Okereke, nọrọ n'oge ahụ kọwaa Igwe Ifurunwa dịka onye nwere ihe niile mmadụ na-enwe iji wee bugharịa obodo n'ogogo dị elu, ma kpekwere ya ekpere ka ọchịchị ya too ogologo. Onye President General nke Ihite Development Union, bụ Maazị George Mmadụ, nọrọ n'oge ahụ wee chete nkwa o kwere ndị obodo na ọ ga-etinye anya wee fụ na e mere nhọpụta ka a ghara inwe nsogbu ọbụla dị na ya, ma kwukwezie na otu a ọ bịagoro n'isi njedebe, na ibu niile dị ya n'isi aka bụ nke a ga-ebutunete, n'ihi na obodo enwego eze ọdịnala. Ọ nọkwaziri n'oge ahụ wee dụọ ndị obodo ndị ọzọ n'aka enwebere eze ọdịnala ha ọdụ ka ha gbaa mbọ wee sonye n'ụdị ihe dị otu a.